Celebration all around Abia State as the governor Alex Otti actually commissioned 9 critical roads that were in the city center, and was causing a lot of problems in the city, especially in the business area like Abia, in the main city like Umuahia and other areas. Well, let me not say too much. I will just allow you hear from the governor himself, Dr. Alex Otti, the reason why he decided to start this project and finish them in less than 100 days in office. Well, we all know that it is always difficult to vouch for politicians, especially when they just come into office new. But Governor Alex Otti has actually proven so much different, that he is a politician who has the citizen at heart. Here's the video. Don't forget to subscribe, drop a comment. Ladies and gentlemen, captains of industry, and let me use the chairman of Ibiza, Chief Greg Okafor. Let me use you to recognize other captains of industry that are here present. Distinguished ladies and gentlemen, gentlemen of the press. It is my pleasure to be here this evening to commission the Emelogu Street. This street, this road was flagged off in less than 2 months, and today we have a properly completed, properly finished, and with solar street lights. At the end of the road, there is a roundabout there. That roundabout in the next 3 weeks to 1 month will be fitted with a water fountain. Ojo's bridge will also be constructed. So the entire length and breadth of this place will be motorable before the end of the year. So I want to thank you for the support that you've given to this government, and I also want to thank you for the support you gave to the contractor. I am told that some of you were cooking from your houses and feeding the workers. The contractors told me that they have never seen it like this before. I want to use this opportunity to thank the residents of Emelogu Road. Reassure you that when we came, we told you we were coming to redevelop Abia. Yes. We have not even started. AkwaI bin Sakwa. The person can kill you na baliala. Obi the motor no na kwado government time. Yes. When the bubu yaya na atazo. Eme poto na radio. Ono hapo ha. Ono mana aku pronoru na onu nara. Ade be pa. Maka onye ga-eme ara ahụ ọzọ. Ndị anyị na-ekwu anyị ji ego Abia na-arụ Abia. Ego Abia ụkwa ebe a na-eri. Ego eji eme araba nkụ agaghị eme ege. Also, I have a photo, but I will get
So as in Nkelono, na Abad Lamba. Onye nwere ala erekwala ala. Ire nwere ike irefu ya. Ndị emegbu. Ire ala gị nwere ike irefu ya. Ndị na-achọ imeghe factory na ha abịa. Ndị na-achọ imeghe ebe a na-azụ ụmụ akwụkwọ na ha abịa. Ndị information technology na ha abịa. Ndị chọrọ imeghe ebe a na-refine petrol na nke a na-akpọ refinery ha na ha abịa. So ha ga-achọkwa ala. So unu adaghị na-ehọrọ ire ala unu unless ma o jisigide ike. Amakwa m na ihe na-esitụ ike ugbu a. But gọọmenti anyị ga-eleba anya n'ihe niile. Aba ọwa niile nwee. So onye ọ na-agapụta support gọọmenti. Gọta ndị a etiri ugbu a achọrọ m ka mmadụ kpochie ya. Anyị provide ala bin. Iwe ihe dọtị pụtara n'ụlọ gị ga-aga tinye ya na bin. Ka everywhere dị clean. Na ọtị ihe m na-ekwu. And ndị omekome unu ahụra na anyị achụpụla ha ọhịa. Unu ga-enyekwa aka ka anyị chụọ ha ka ha niile pụọ na steeti. Anyị launchiri Operation Crush. And that Operation Crush, a big crush wa criminals. Ebe ọ na ehuru onye emeke obe ga-akpọ hotline ndị Operation Crush. Na-aghọta ihe m na-ekwu. So na gọọmenti adịla mma wụ na o were nkwado n'aka ndị ọ na-achị Egypt. Unu chọrọ ịlaghachi back to Egypt? Biko ekelela m unu. On this note, I would like the Commissioner for Works and the Chairman, Chief Executive of